Igbo bụ ekenekwa m unu. Anyị pụtara o nwere ihe nchọcha chọpụtara wee ga meet kwuo the man n'onwe ya. O nwere one man Mezuo Nwokoye nke nọ Asaba nke testimony ya karịrị online. Ụmụazị onye ọbụla na-enye line, business people na-enye testimony, onye ọbụla na-enye testimony about the man. So anyị gara ube the man sị ka anyị na-afụgodu ka anyị mara ihe kpatalụ mmadụ ka mmụọ ka onye abụ. Anyị wegala aka anyị wee nụrụ na testimony ihe o mere people na ndị niile o mere ihe otu o si agaziri ihe anyị na-anụ online na wee sị ka anyị gaa n'onwe anyị ka anyị were anya anyị wee fụrụ. So anyị gakwara na nke ya ruo o wee kọwara anyị na ọ bụrụ n'ike aka ya ka ihe niile si eme nọ n'ike ọdịnala na ọdịnelu. Wee na ọ bara uru i waste watch of your time just to watch the video. I watch the video kpọtụrụ ya, just skip the video. Enyemaka enwe ike ịdị de o enyere nwanne nwaanyị aka about this man a na-akpọzọ nwe Mezuo Nwokoye nke nọ Asaba nke bụ a na-akpọ dọkịta abịa n'Igbo a na-akpọ ya dibịa Igbo nke a na-akpọ dọkịta n'oyibo. Ngwele aka unu ka unu n'oziala onye ugbu a unu nụrụ onye ihe mere o ji trend onye ọbụla ma business people ma ndị niile nọ dị iche iche na-ekwu maka this man. Anyị emitighị anyị aka little. We don't need to waste up much of our time. Watch the video. Iwere anya wee fụzi ya ka ịkpọtụrụ ya n'inwe nsogbu. Nna bụ ka na-eme nna m ekenere n'odogwu nwoke nna m na-abịa anyị nọ n'ụbọchị taa anyị na-anụ ihe dị iche iche na-eme. Anyị bụ ndị blọgas wee sị na para anyị abịakwa nzute dịka ọdụ onye dị iche iche na-abụ ma ndị na-enyere aka site n'ihe na-alụ asị dibịa dọkịta ndị Igbo. Nna m ekenere nne ọrụ na-ese ndị na-wọchị ugbu a sị nke kọtalụba afọ anyị na ka na-etu ejibe malụ bifo anyị jee bagasị ebe dị iche iche ihe iji alụ ọrụ iji akpa ike n'otu a na-agwọ ndị mmadụ ọzọ Igbo ndụ. Kedu afọ anyị na ka eji mmadụ nna? Afọ m bụ Dr.mezuo Nwokoye, eze dibịa ebe m nọbụ na Asaba. Ihe eji mara anyị ehika maka asị n'ihe onye na-eme ka ekwe ji akpụ ya. N'otuto dibịa si n'ọrụ ọ na-arụ, nkọtọ dibịa sikwa n'ọrụ ọ na-arụ. Abụ ere ya bụ dibịa ịma na-abịazi n'aka uwe ikpeazụ a ma ụmụ nwaanyị ụfọdụ agbagwa eze nwaanyị ụfọdụ eze nwoke. Obido dibịa onye je ọrụ oyibo ọ bụrụ na ọ kweghị obido dibịa. Ihe anyị nwa bụ ndị nyi ya nyere ihe bụ dị ka ma ara mere na dibịa esi ebe anyị nọdụ nata anyị wee si na nwa ọ 39 years. Wow, 39 years ka anyị so ọ bụrụ anyị abụrụ mgbada na ya bụ ọrụ so otogo anyị na ya bụ ọrụ. Nna m ekenere nne n'udu pụrụ iche Dr. Mezuo Nwokoye ọkpọkpọ. Nna m ekenere nne ọkwado mkpamkpa niile ị na-agba ka a na-anụ ebe dị iche iche wee sị na anyị ga-abịa ka anyị tụtakene gị ka anyị gosi anyị ihe nwa iji agwọ ọya dị iche iche ma ndị bisa na-esiri ike ma ndị na-ebu azụ ahịa uche ndị ọcha otu isi eme nke ọ bụla kpara aka ọ gaghị iziri ndị mmadụ wee sị ya na ịbụ mmụọ na ebụrụ mmadụ anyị wee nụ ya wee gbalụ ebe na ndị na-enye testimony karị. Nna m ekenere nne anyị wesị achọ m ka anyị gatụ i nwere ike ịbịa gosita anyị ụmụ ihe dị iche iche eme ihe eji aga onye kweta na nke gị ọ dị mma ma ndị jigoro ebe dị iche onye leta na nke gị ọ dị mma. Ekenere nne nke m egosi gị ndị enwe ike ibido onwe ebido maka onwe ike ndị kamera ama njenwu ọbụọ kamera like room na iburu kamera abanye n'ime room na ọbụọ nụọ ma kamera ọda room kamera ga-abanye ọbụọ nụọ ya so na anyị ga-eje na nke kamera nwere ike ije anyị gwa gị ihe nke ahụ na-arụ. Oge mmadụ nwoke alụsị ọ bụ Dr. Mezuo ka nọ ugbu a na onye na-ekwu maka ya bịa ka anyị fụ ndị anyị afụ gị kwakala anyị nna Igbo nara abụkwa ọ bụrụ obere ka anyị kọwara unu maka Amadioha. Amadioha bụ arụsị na-ede ehi kwada everyday. Ọ na nke Dr. Mezuo Nwokoye ọ ya na-abịa n'obi ka anyị nọ n'ụbọchị taa oke dibịa ọ na-agwọ n'ele
ụmụaka omee dịka esi wee kwuo nyakụ na fera na nke ka anyị nọ ugbu a anụ karịa mkpamkpa ọ na-akpa wee sị mba na anyị ga-abịa ka anyị na-ekwuru ọ na obi aka nọkwa ugbu a ị nwere mkpa ị na-ebu ngwongwo na-eme ka ihe wuchi ndị ọcha ịkpọtara ya n'ekwentị ozugbo na ọ na-eme nke abụ n'anya ụdị ewe na-edebere ya anyị na-abịa ka anyị nọ n'ụbọchị tata ya ka anyị nọ anyị na-eje ka ọ kọwatara anyị ihe mere o ji akpa ike dị otu a. na dọkịta anyị na makirekwere na ehe a sị ka ịkọtara anyị ihe ndị a na-alụsị iji edelu ude na-ewu ewu onye meziri ugo enemi ya dị mma onye gwa ya ji wejebe ule abalịa mmụọ anụnwa ka a na-akpọ Amadioha. Amadioha abụghị mmụọ ya bụ ịbịa n'ihu ya kwe nkwa ka ọ ghara ime ya bụ nkwa ikwere ozugbo. Ọ bụrụ na unu na-anya n'ihu ya unu ya akwụ isi ehi etu a ka esi egbupụ ya. A na-eji ehi ebe a na-egbu ehi ka ọkụkọ na ya maka ihe ọ bụla ị gwara ya ka ọ ya emere gị. Ọ bụrụ na ihe na-esiri gị ike Amadioha ga-eme ihe isi ike ana. Ọ bụrụ na ọ na-abụ ihe gbakọtago mbọ anụgo gị ike n'elu onwe ihe ị na-agbata na mbọ ịtasị afụfụ onwe ihe ị ga-eji mbọ gị niile a na-abụ na nkịtị. Amadioha ịba ha na-akọwa ya mba o bukwapụrụ gị ya. Ana arụsị ya abụghị arụsị ga-abụ ọ bụrụ na ọ bụghị ihe dị ka ebe na icheta ka ọ bịa ka onye be gị nsogbu ọ dị eme etu ahụ kama na ihe ọ ya eme bụ ọ ga-ebunye gị ike ahụ a na-eme nchekwa ya biko ọzọ ihe dị mma adị echezu ọgụ na afụ ya so na ọrụ ehika ihe ọ bụla ị na-eme ịchọ ka ọ gaa n'ihu ụwa mara gị ka ị pụta ife ma ịgba ụgwọ ọ na-agbatakwa ụgwọ mana ihe menụ bụ na m adịghị ala ka ịgba ụgwọ ahụ maka ọ na-eri isi na ama maka chim na ya yi achọghị ihe na-ewepụ mmadụ so ma ị chọọ ka ị bụrụ mmadụ ịtụ ha n'ụkwụ ebe a grace of God ị ga-abụ mmadụ ya dị eme ọnụ maka ihe dịka eji eme ire dị ya na mba ihe dị iche iche ị na-agwakasị enwe ike ịgụrụ ọra na eze ndị na-awachikwa ugbu a nke onye nwee mkpa ka ọ kpọtụrụ ozugbo maka akụkọ na-ewe ebe niile ewezụta anyị ga-abịa n'ụdịpụ iche anyị n'olu anyị na-etiriti stroke na-enye ọgwụ shuga ụdị shuga ịfụrụ nwee anyị ga-enye gị ọgwụ ya ọpụọ gị n'ahụ and iyi aha ibu ị na-eche na ị ga-anwụrụ maka ya ma ijego a na-asị gị na ọba ịbago etu HIV ị na-aghọta na iyi ahụ ebewago didip ụjọ atụ na gị bịa n'obi anyị na anyị ga-enye gị ọgwụ ya bụ ya dị mma ihe ọbụla bụ ihe na-enye gị nsogbu n'afọ ma ndị na-arịgarị n'ahụ ma ndị na-aga ije n'isi ma ndị poizin gbadata n'obi ya anyị ga-enye gị ọgwụ nke maka ndị na-alụ ọrụ oyibo na-achọ promoshọn ndị a na-akwatu ihe gbasara spiritual ndị na-arụ ọrụ oyibo kwesịrị inwe promoshọn enyere m mgbe kwesịrị inwe ha bịa ebe a nke a bụ obere okwu ndị na-azụ abịa tụghị adị aga ọfụma iwe ọchịa ite anụnwa dị ebe a ite anyị fụrụ abụghị ọsọ oke ite dọsi ebe ahụ afọ ya dị iche iche afọ ite ahụ dịcha iche iche ihe a na-agụ ya bụ awele ka oso and ya bụ ite niile ahụ bụ awele enwe ibubo na ya enwe udu akọ mmiri enwe arụ agba aka enwe oruru enwe oke ite na ya enwe demospe maka ọ bagidere ba imerụ m niile adọ n'azụ ọkwa ịfụrụ ya so ihe ncha gba wele o promotion ka ọ bụ ozugbo ị ga-abụ mmadụ and ọnwa any after effect ọgwụ na akpa akwọ ka iji arụ ya anyị jiri anything bụ pasị mmadụ arụ ọrụ n'ebe a maka m nwanne efesọrọ ya ikwukwe n'ọnụ na ịgwọrọ agwọ na asị na nke ikwukwe n'ọnụ ka onye afụ n'anya Dr.mezuo anyị na-ekene eri nne anyị nụkwa na o nwekwere nnekwu mmanya bụ ọgwụ ụkwalụ mmanya ya bụ ndị mmadụ na-ekwukwe na-aga aga ya bụ asị na nwoke ibi ya dịrị eme ọfụma omenwe ọfụma agụ na-eprodusi ka ị kpọtara anyị maka mmanya agwa anyị nwere Jatija Cleansing onwe ihe ọbụla bụ ihe i butere n'ahụ nwaanyị
ịṅụọ ya ogbochapụ ya ma na nke iji bụrụ nwoke adịghị apafọm etu o si kwesị ịṅụọ ya ngwa dike ga-akwụrụ ịkpaba ụbọ ka esi aba ụbọ Kelechi one of Uguta Bilinu. Onyoma Kelechi one of Uguta. Unana anu onya wudi bi oganigwe. Oya ka ndegwu dị iche iche. Ngoso debe ji kwali egwu n'udo pụrụ iche. Awa meso onye nna afụ anyị nọ na bịa ugbu a. Oya wudi bi oganigwe a na-ekwu. Unana onya bi oganigwe. Kelechi one of Uguta Bilinu. Onyoma Kelechi one of Uguta. Onyoma nigga dilimu. Onyemni. Alusi makaja. Alusi jaba bodo ibebule konada. Onyoma nigga kusuna ngena. Ibana sama nigga jose na kumeso moko. Alusi